many people. Many are already tired. But there is hope. Nanya, do not joke with the first day of the new moon. I got to say very well. This is a day of a great opportunity. And God has made it so. But many a times, and there are certain things I question, and because na those things, let me say it the way you will understand it better. There are certain things in a man because no way I question I na I've kept on saying it. I've always said it severally. Now, so many people they are well talented, they are skilled, they are very serious with their business. But what is happening to them is what they cannot explain. What is happening to them is what they cannot explain. So I want you to join this broadcast or share the broadcast as you join, so that others will be part of it. Many people, some people are already tired. They have prayed and nothing happened. They have prayed and nothing happened. They have fasted and nothing happened. Nothing changed. Onye can be saying that no way he kwesịrị ịma ị na-amarọ. And the word of is unless money okuzili gia. And it doesn't mean niga malaria. You need somebody that spiritual things to open your eyes to these things. And when you know those things, those things in a question nandogi akusime. Yes. We say that if we are this first day of the new moon, do not joke with it, because of the very pregnant is a day of a great opportunity. But because you are not aware that there are certain things those things in a there are so many other things. Now, eba na got today unanswered prayers. That is, please, may God bless you as you join this broadcast, because as I go ahead, I'm issuing them now. I have so many things to offload. I have so many things in this head I have to offload now. But Ebi shall watch him, because after the broadcast, I'll still go back. Forgive Ebi shall watch him. Okay. Now, if there may be shall watch him, then he also can share the broadcast. And I am promising you, in the name of God Almighty, that your prayer will definitely be answered. Why nobody will demand any money from you? Listen again. You will not spend a dime. That is your hard-earned money. You got out of one kobo, and your prayer will be answered. Mbaki gamana ego ade move Chineke. Mbaki gamana woro ga lobby God to act. You cannot lobby God to act. There is no way you can lobby God to act. Just know the right thing, do the needful, your prayers are answered. So pick up your share button. God bless you. You can still go back to this video, watch it again, and let your friends, your brothers, your relatives be part of it. Oh, the money come nazo. Or the legend modi go mumma. If you go to Abia Thanksgiving, Mandina Putefi, Mandine Watamoto, Mandine Wata many other things. On Kefulanya Kaigeku. And when in Keban account me you will not know. And that is what I benefit from here. My page is not monetized and will never be monetized. But what this little thing and because there are people and when they learn, they practice what I teach. When they practice what I teach, Thanksgiving, never tell me if enough can put here and there.
Now, Pierre share button mobile maybe. Okay, let's talk about that prayer or those prayers. Frank Richmond, I've seen you again. God bless you. I got my mobile from Mother now because we have a lot to tell you. I have a lot to tell you. Now, that unanswered prayers. Gini bu na mmadụ kpechara ekpere na azara ekpere ya. Na Chineke azara ekpere ya. Now, can we get many people na say na Chineke azara ekpere ha na Chineke azara ekpere ha mana something the wrong somewhere. And kan chetara gị ọzọ na ọ bụrụ iwu begide na mmehie gị mere na ekpere gị na azabe ya. Ihe ahụ anyị kpọrọ unanswered prayers. Ọ bụrụ iwu bụ na mmehie gị mere na ekpere gị na azabe ya. And I want to tell you, now so many people, Manahamaro. I'll cite one example. Can you see about where Dojiria? I wish Namadu get enough data to watch this broadcast. I wish Namadu get share this broadcast na page so that you can go back to watch it again at your own time. Now, Onyana o Daniel na Bible. Bele. After prayers, he waited for answers. He did not receive any. Listen again. Onyana o Daniel na Bible bele. He waited for answers. He did not receive any. What did he do? Did he back out? No, he didn't back out. Did he get angry and said, I'm not serving God again? No. Did he say Christianity is a scam? No. Did he say, I am tired of praying, I will not pray again? No. What he did was, he kept on praying upon the fact that he has prayed and fasted, and his prayers were not answered. Literally, his prayers were not answered, because on what are answer prayers here? Now, open it intelligent. Listen to me, you will understand it now. He didn't get answers to his prayers. He never knew that it was that day he prayed that God answered. Let me say it again. He never knew that it was that day he prayed that God answered his prayers. But or the prince of the land, the prince of Persia, Jechitaki, Gemunti, Kifu, the connection only with new moon. Kifu connection here na Chikusiriki now. With the first day of the new moon, so many people have for new moon na their area. Man oputago. Onwafo aputago. Aka wende na choka ha mari gbasara onwa. Obuni na esonye this program for the first time or ni bonyo for na the page. You just type a new moon. It goes on all teachings. I may go Makia. We can't go back to all of them now. Now, see the connection. The prince of the land, Mwonachi na obodo Daniel no, Bupeshia. We chiliki we wachie uzo ekpele Daniel gesi bata ruo Daniel aka. That is answered prayers Daniel. Ebo gesi lu aka agbachie ya. And Daniel was still praying. Never knew that sake ekpere mana Mwonachi si na lebo no gbachire na manweti ya. And that is why the Bible says, on the first day of the new moon, that door will open. You will receive answers to your prayers. He never knew. He never knew. There are so many unanswered prayers, not because Nachine Kazaro, but because no one more see no one in charge. And today I am praying for whomsoever that is watching me, or whosoever that will watch me later after this broadcast, most especially those that have shared the video and those that will still share the video tomorrow. I pray for you now, that demon that has vowed, I pray that the God Almighty will release fire from the third heavens to consume that demon in the mighty name of Jesus Christ. And I make a prophecy to you
The year in for a so long time, so much. You've been praying for such a long time. Prayers without any evidence. And that is why I am here the first day of the new moon. I make it as a prophecy that door they locked against you. See the year here, because the Bible says in the book of Ezekiel chapter 46 verse 1 that on the first day of the new moon that door shall open. Today being the first day of the new moon, I am here as a servant of God to speak the mind of God. But obukono welebem si nweti ike debe na nzuzo we na Josiah na deceive ndị mmadụ. Chineke ekwekwana ka ihe gara m nke ọma. Obuno nwere mmụọ ndebe na nzuzo m na-achụrụ aja na-efe na nzuzo ndị mmadụ na-amaghị mgbe na deceive ndị mmadụ. Chineke ekwekwana ka ihe gara m nke ọma. Mana ọ bụrụ ihe m na-atụkwasị obi n'ime Josiah bụ naanị ike mee ka Kraịst na ndị nwụrụ anwụ bilie. Ka ike mee ka Kraịst na ndị nwụrụ anwụ bilie gaa njem megide that power, that principality that has refused to allow you receive answers to your prayers. Just as it happened in the days of Daniel. If you study the book of Daniel chapter 10 from verse 10 down, you will see that Daniel was in a confusion. Oh, may she go fasting, so just like Genwa. Most of you that is watching me here, he may go fasting. Last year he made 100 days fasting, and it seems that your prayers are not being answered. Today I decree, being the first day of the new moon, I decree that principality, that power of darkness that has vowed waste, I cripple them in the name of Jesus Christ. And by the power that raised Jesus from the dead, I decree that their kingdom is destroyed forever. In the mighty name of Jesus Christ, as I command them to live your life alone, let that door they have closed against you be opened now. For the Bible says in the book of Isaiah chapter 46 verse 1 that on the first day of the new moon, that door shall open. Let that door be opened now, and you receive answers to your prayers in the mighty name of Jesus Christ. In a ministration like this, I don't know if I should beg you or warn you or advise you to share the broadcast. I don't think this is a broadcast I should be begging you to share. I don't think this is a ministration I should be begging you to share. Please share the broadcast. You have done everything. As a gidi fasting, imena fasting. As a gidi sow seed, iso go seed. For those of you na consult to pastors and prophets in Diori. That if you don't sow seed, that your prayers will not be answered. They are not serving God, I'm sure. That if you don't sow seed, I am sure they are not serving God. Today. Now, you may have done everything. Sow seed, hold tight, may fasting and prayers, may midnight prayers, may motherless baby, may salaka, imekuku salaka, may I'm giving and all that and all that. And at the end of the day, you share go the broadcast. Share on the broadcast. Share on the broadcast. Oburo miliki basane no kute mba Chineke sale belegi Jenny check here Daniel chapter 10 from verse 10. Or say Daniel, now that day, that first day, Chineke saragi mane wa muona chaisi
Mwana chasing a Persia, eba you metalongwegi. I don't know where you get yourself. I don't know where you find yourself today. But I speak against every territorial demon. Any demon that has hijacked that territory. Any demon that says is in control of that territory where you find yourself. For your sake, just for your sake, I speak as an oracle of God. Let the anger of God descend upon that demon and let their powers be destroyed forever. In the mighty name of Jesus Christ. Just like Daniel, if we begin to go deep into Mwana, you will be surprised. Mwana Chisinala Persia, Kedu Mwana Chisinala Benagi, that is another issue. Kedu Mo, your ancestors, your great grandfathers, Kedu Mo Hanyafeles, Noginaka Mbegalaga. Oya can't make video the other time, Sigi, open Ibuso Balako Kanani, Uchie Yaja. That is why in the video the other time, Sigi, open Ibuso Balako Konani, Uchie Yaja, Ibuleu Nabegi, Uchio Bariaja, Ibulunama, Uchio Bariaja. Because all these territorial demons, when they don't go far. Open the book of Matthew, the book of Lucas, and Bemona, they go chasing a Bemma poor. No, not Magarina Chebo Gaba, Quebo Gezuke, Mamma Semekata Chobutakwa. Nebe ni osi wepo, eba Fabia me family liberation, Choya. Kadikwa conducive Bible si no chiyata. No, don't they aga just in Jokario taught before. But I decree today, your compound, your family compound, where you live, your house, that one room you are living in, that flat, that apartment where you have rented, I declare it unconducive for any satanic agent. I declare it unconducive for any demon, and unconducive for any principality, unconducive for any power of darkness, in the mighty name of Jesus Christ. So as I pray now that they release that prayer they have hijacked, I get released here. They locked the door, they closed the door. Also, don't na chisi na ala. The mwana chisi na ala Persia. Owe bachi euzo. Sina Daniel ikmecha go kona ala keno. Okona Persia no one in charge keno. You know, when demons claim being in charge of territories, most of the times Hana the right. Because your grandfather will orgy, mobu, whatever, manyoku. We poku robunagu poku demli poku whatever we see there's no need is naka. That was when they take charge, they take authority over the entire family. So this young man about Daniel, but more in charge of that place, in charge of that territory. And the demon said, you have prayed, but you will not receive the answer. Odolozo, but here, bam. Because no one will be the prince of the land. Bible call the prince of Persia. Today, if you are working with agreement with me, I am praying. Any demon that is claiming Oga, landlord in your territory, any demon that they have given your territory over in the past, I command them in the name of Jesus Christ to leave your family alone. I command them today in the name of Jesus Christ to leave your family alone. In the mighty name of Jesus Christ. Otua kashabuna siputane claim no nya gekwu onye ganudi. Na family no onye nya chonkono di ganudi. Shebuna. Na family no nya gekwu onye no onye nya choko baulu ga baulu. Na family no nya wa gekwu no onye choko patego ga patego. Na family no nya wa gekwu no onye choko lo no ga lo no. Arrant nonsense. Rebuke the devil and it will flee away. That's why you actually come on and make a good use of this first day of the new moon. If you are just joining us, please, one thing you do for me, please tell me where you are watching me from. Then number 2, share the broadcast. I don't want it to be very lengthy. Tell me where you are watching me from.
and then share the broadcast. I plead with you once more to please tell me where you're watching me from, then share the broadcast. Okay, now listen. Okay, praise the Lord. Listen to me. Wherever you are watching me from, this is the first day of the new moon, and I want us to take a very good advantage of a day like this, when the Lord says, on the first day of the new moon, that door shall open. As it is written in the book of Ezekiel chapter 46 verse 1. And that is why I am praying, and we are praying in agreement. We are in agreement that that door that has been closed against you by the territorial demons, just like the prince of Persia closed the door against Daniel, that he would not receive answers to his prayer. The door they have closed against you is what I stand as an oracle of God today to decree. Let that door be opened in the mighty name of Jesus Christ. You can decree alongside with me and say, every door that the enemy has closed against my family be opened today in the mighty name of Jesus Christ. Say it again. Every door the enemy has closed against me and my family be opened today in the name of Jesus Christ. Azubike Silvanus and Paul Ifenu, I want you guys to chat me up immediately after the broadcast. My WhatsApp number is 07036215106. Amaka one for you as well. Please chat me up. Chat me up immediately after the broadcast. Chat me up immediately after the broadcast. God bless you. Can you say it with me? Every door the enemy has closed against me and my family be opened today in the mighty name of Jesus Christ. Can you write it in the comment section as you say it? Every door the enemy has closed against me and my family be opened today in the mighty name of Jesus Christ. Say it again. Every door the enemy has closed against me and my family be opened today in the mighty name of Jesus Christ. Write it in the comment section, because today is the first day of the new moon, and God said, on the first day of the new moon, that door shall open. Let me tell you, no principality, no power of darkness can stand against the word of God. Let this word of God come to pass in your life and in your family in the mighty name of Jesus Christ. Because before it is here one more, then round off. Can we please share this broadcast? Open the share by this broadcast, please. Can you please share this broadcast for me? Tell me where you're watching me from and share the broadcast. And let me see you in the comment section. Right, every door the enemy has closed against me and my family be opened today in the mighty name of Jesus Christ. Let me hear it. Every door the enemy has closed against me and my family be opened today in the name of Jesus Christ. Say it again. Every door the enemy has closed against me and my family be opened today in the mighty name of Jesus Christ. I told you before when I was starting this broadcast that so many people, so many people, I'm telling you the truth. So many people, because they have prayed and prayed and prayed. If you go have fasting, I'm fasting. May midnight prayer. Yet, what do you change in Andoha? Oh, you come see the long change, Lily. Yakai be out today. Yakai be out today. Let me go midnight prayer. May fasting and prayer. May 21 days. May 100 days fasting. Yet, but I say it again, every door the enemy has closed against you and your family must be opened today.
agbachiri ụzọ si unu menenu mena no manwe isi unu penenu pena no manwe isi before so unu pena no manwe isi oboro gi bu mgbe emerie Daniel. But Daniel did not withdraw. Daniel did not succumb. Daniel did not surrender. Daniel did not get tired of praying. He continued. He prayed. He kept on praying until God sent angel Michael. Said, go and fight the prince of Persia. Conquer, defeat the prince of Persia. Napotia answered prayers Daniel. Make Olueyaka. Trust angel Michael. Ogoa. Anyway, go ahead. Mwodu gano kwa ogoa. And he gave one merry in the mighty name of Jesus Christ. So make sure you have shared the broadcast if you have not shared it. Now, it can go so many people as I said. Ufode jego nepele. Emene numena no nwere isi. Ufode receive goko epele n'aka their trusted and ever trusted man of God and woman of God. Drop out the WhatsApp number again, admin. Drop out the WhatsApp number again. Some people are talking about it. Some people are demanding the WhatsApp number. Admin, please. Here's the WhatsApp number. Thank you. And keep on dropping it. Keep on dropping it. Keep on dropping it. Now, I will go and get Emery Daniel. Or it is go Daniel chapter 10 from verse 10. If that na Daniel nankiebo no emechakuzike opebezia yanka onwu eweta po asia na kwanu that first day is ipele kazage mana mmụọ na-acha isi n'ala aka njide ekpere si mmụọ ọbụla dị in charge of your territory maọbụ mmụọ ọbụla na-claim na onye nwa dị in charge of your territory. Ana menye mmụọ dị otu iwu n'aha Jesus ka wepụ aka na ndụ gị. Why? For the Bible says the earth is of the Lord and the fullness thereof. Jehovah wanuju ya enu wadu mmadụ bi, including your family compound na ndị bi n'ime ya, including members of your family. You belong to Jehovah. Therefore mmụọ ọbụla na-amanya aka na ndụ unu, mmụọ ọbụla na-amanya aka n'ihe nweta unu, mmụọ ọbụla na-aṅụ iyi na ya agaghị ekwe ka ihe ọma mee na ndụ unu, mmụọ ọbụla na-asị na ya agaghị ekwe nata ka unu nata ụsa ekpere unu, na ya ga-agbachi ụzọ unu na-aga nata ụsa ekpere unu, eji maha Jesus Christ bụ onye ha na-anụ ọnụ ya ma jijiji wee na-enye mmụọ dị otu a iwu si wepụ aka na ndụ ndị a, wepụ aka na ndụ ndị ezinụlọ a, in the mighty name of Jesus Christ. Amen. We take good advantage of this new moon. This phase of the new moon, Bible said the door shall open. Because no one goes out watching the moon. That door shall open. If went to say belegi, fasting. Iso go seed. Seed in kiji eziobi. We sow. That is, in key decide you know what you just sow seed. Let me remind you, no one careful seed do. Seed in a sow when he came to but seed, you know, maybe anymore begin. Let me sow this as a seed. Me for seed, I've been a crusade, and I say, Mother nigga with 100,000, Mother nigga with 200,000, Mother talk with 50,000. If you without 10,000, Chineka Zebelegi, if you don't sow seed, God will not answer your prayers. And they have diori. When I'm going to have diori. You with 10,000, they take a man. You with 15,000, I will anoint you. If you bring 30,000, I will anoint you. If you bring 50,000, if I anoint you, your life will never be the same again. You and I'm saying no onyori, prophet onyori. Okay, open up with 50,000. We take it. Man, can do me read this out the number. Kema kawani ni no nazu. Nenworo 5,000. Nenworo do 2,000. Oge jili ni. Igetazu kuya manu kigebuku ite manu ke nabara po the woman. Imano bro Chineke ka ị na-ejele ozi. So ụfọdụ n'ime ya gbarikata baa n'aka ndị a gbaa kaadị wee fụ man of God, mana echefukwana na m agwago gị severally na onye ọbụla na-eje agba kaadị ma ọkwa consultation fee ka o wee fụ man of God na onye a na-ewutara aka na uche ya, and gwakwara m onye a na onwekwa ihe ọ ga-ejete ebe ahụ ọ na-eje, and omechakwa confirm na onwere ihe ọ ga-ejete ebe ahụ ọ na-eje. Biko bụna ịkapịrị aka na share button, amam ma mmụọ nwa dịbe nna gị si gapịkwa n'aka na share button. Amara m ma nwere mmụọ si gị do not share this broadcast.
Let me remind you again. Namsigi, Nonya Kaneja Bakad, Mokwago consultation in order to speak with a man of God or a woman of God. Mokwago partnership, Bafom. Nonya Nemi Dotwa, Neuta Laconuchia. Agwapange Nemi Dota, Neuta Laconuchia. Agwapange again, Nonya had never on a general walk with Hoge Jetania, or what way he Hoge Jetania. Opani Jagoiga, Gozam, we jetta money. But Oburia Kaibel Nabania. I know you go fasting, may prayers, may midnight, sow seed, may sacrifice, may salaka, Jenyendia yo egona street. At the end of the day, Omuri HNG, Makagini, the prince of the land. Only has no VIP card, and a Bokusi card, the VIP, bar express, bar executive card. If you find a deba, use a seriani, a mechasia, anyasi, na Christianity was scam. And I'll keep on telling you that the Christianity about scam, when you scam, that pastor immediately, that prophet immediately, that prophetess, he will encounter with one of the scammer. Obreka Ibialta, and the cuckoos or give me pay. Came a pay, give what answers to your prayers. Yes, so many people are tired, as I said, because now I told you at the beginning of this broadcast, now certain things in name because there were certain things in Amaro. Can go back again. There was certain things in Emenandugi because no we have questioning Ima Kimal in Amaro. Iedika, Ebele Ubosimbun Konwofu. Uposi Chineke nyeri iwu si no matter who's mechi no matter onye mechiru uza that on the first day of the new moon that door shall open. Sisu wage uboleki na ebini uposi mbu nke onwa ofu kpekpere suzo ni onye lo mechi na ndụ mmeghe ina-emebu ya before onye ka nna akuzi na nnu gị ka nkuzi na nnu gị ihe ndị na-amara ọkpata ihe niile ji aghasasị. You see the Ika Gugogi, Ika Nagugi made the right thing. He may go fasting and prayer. So see the man fire, Holy Ghost, fire. But now we in a begging now. Ibidiano Bosim Bunko wafu, well honey. Manango. Ibidiana the first day of the new moon, well honey, manango. Lacha manangu we make a decree. You should give the first day of the new moon. Ibinena on the first day of the new moon. Welunu obelenu tie na mmiri were asaru we kwuo ifo mo gbasara onwe gi. Share kwa the broadcast. Share kwa this broadcast. Ibinena on the first day of the new moon. Well, anointing oil. Go Isaiah chapter 10 verse 27. Well, anointing oil. Rub on your forehead. When let every satanic yoke in my life be broken according to the word of God in the book of Isaiah chapter 10 verse 27. Let every satanic yoke in my life be broken, for the Bible says that every yoke shall be destroyed because of the anointing. So telling me, coming to the comment section and saying you are tired, you have done everything. Ndi na marozi ike media okonya kambia kamkuzieri because that money maria. I know that you don't know, and why you don't know is that most of our apostles and prophets don't know. Asking that why na go amarobuna, most of our teachers, our apostles, our prophets, our fathers, our reverend fathers don't know this. It's a spiritual thing. It has to do with insight. It has to do with revelation. God's revelation. What can you game? I'm preaching. I'm preaching. Can measure teaching. I will summarize here. Because open share by the broadcast. Can you go so na fa Chineke?
eji m afa Chineke na yogi biko piara maka na share button, because others needs to be part of it. Obuna nwere afa Chineke yogi m ikwero e were m afa mmụọ dị be nna gị yogi. Juliet Okoro, in a Delmeba, is true. You are tired. Have you shared the broadcast? You don't go from sharing the broadcast. Can we man in and him nakusi? I know that many people are tired. Oya ko follow Jababa and Kendi as a wine. Man onye si no ya bini nwe anwuronya odrigo. But many people Jabokulu in there as a wine. Now Bokulu Dibia. If you're going to call them, if you come now, and I'm a sort of Nandina mother, Jaquana Dibia. A sort of Nandin mother, Nandina mother, Jaquana, Nankendes and wine. J, because I'm the show, nobody he get jetan here. So come on, Nandra Pugi J, he just yeta. If you know where we see, no one could go. The same thing I call okeke, kaga kolo kafo. No nyu wagi na wiwe. Chu wagi na wiwe ni bakotari azu. Na geje setulu ndi mmiri. Opuni jego dibia. Ma obu na nke ndi eze nwanyi. I ga ma na onwere ihe ozo agwa gi na bụrụ ihe a na agwa gi now. Na chu wagi na wiwe nya bụ onye ọnọgụ ụwa. Na wiwe ni bakotari azu na ga kpọbata ya nabata ya nye nni maka na aga ugburi na owu ya mbụ. Na ndị mmiri na-ewe iwe na ị ga-esetụlụ ndị mmiri na ndị mmiri na-agba mgba na ndụ gị na ị ga-abịa ka eje setụlụ ndị mmiri na ndị amụsụ si na ndị akara ogeri and so on na ndị ichie ebe nna gị maọbụ ndị ichie ikwu nne gị na a ga-alụrụ gị agwụ. Ihe ndị a na-emenshọn bụ ihe a ga-agbalịle gị ma ijebe dibịa. O nwere ọga mmekọta wepụ ife a yipụ akwa baa nzu n'anya ghaa ogiri naanị gaa mkpụrụ ogiri naanị sị gị na nna agbala gị afa nna agụdị otu a iche na onwe ife nna afụ ma na nwere shishi onwere ife nna afụ. Abụ m a graduate of African traditional religion. Agụ m ya agụ. Abụ m a graduate of African traditional religion. I know it more than many people now put on Facebook and that's happen to me. So when you can say now my eyes have opened. Now my eyes have opened. Go share piano share button. Oh, can just piano share button. That's why your eyes they go open so that another person's eyes will be open. Honestly, is it the first day of the new moon or new month? I don't know here na on new month. Iye mabu new moon. New month to give bu January, February, March. Other on a Bible. Month in a golem January, February, March, November, December. Other on a Bible. If all the 12. Mananke Bible walum the 13. That is new moon. New moon, I'm sorry now, I'm just trying to explain this into Onya. Another person can still learn, then I summarize the chikota. Agwaziangi hi game. Onwa na revolve around the moon and sun every 28 days. Draw muwa ina funso haka hagwagi na their menstrual cycle be 28 days. Hey, ndị achọ ka m baa too deep, ndị achọ ka m gaba deeper. Now ka m ngwazi gị ka m kuziele gị nwantịntị fi na maro. Onye say please teach me more. Ono ya akwụkwọ ụgwọ. Meanwhile the ụgwọ ga akwụ m, the only ụgwọ ga akwụ m bụ share the broadcast. Gwa nwaanyị na-afụ nsọ ya nya gwa gị ka ọ ga-akọwara gị ka ịghọta that menstrual cycle bụ 28 days. Otu a ka ụwa na-atụgharị 28 days, and that is why ọnwa ọfụ ji apụta every 28 days. That is why ọnwa ọfụ ji apụta every 28 days. Now,
It was 365 days in a year. Divide that by 28, on you get 13 plus. That is why I want you about 13 times every year. The new moon, on one mamakia, Bible mamakia, but the moon. January, February, March, we are in a Romance calendar. When you can say, oh, what the quite imirimios. Oh, you can choke it. There are so many things in the Emenandugi today. They can't kubulu. If you know these spiritual things, there are things that cannot happen in your life. If you don't know these spiritual things, there are things that will be happening in your life which are not supposed to happen. Now, open make the point by Igwage Nowa na Abu Kirikiri around every 28 days. Igwesi Imam open image geography. No one anya nwukwa na ofu ebe. No wagagide gata side onya bu na onwa ofu aputakwa. So 28 days maka onwa ofu obuna. 28 days maka menstrual cycle nwanyi obuna. Now onwa garube 28 days, garube ko also 28 days, igwaya na before 365 days, nifo ga putapu 13 times. Okay. Open inwe okenye lugo 80-90 years na bono. Nya bu ndi ana amaro clock. Mana ha na-eji anyanwụ echeki time. Ona anya na anyanwụ ogwagi ihe na ogwagi ihe okenye. Open inwe such okenye. Oh my God. Because don't be angry na ina nwobele distraction, please. Open inwe such okenye. Je juaya ko ogwagi na onwa mob after this broadcast. Well, Google go to Google. Ask your Google African traditional calendar or Igbo traditional calendar. Calendar your ancestors used before Roma bia. Onwa one dinia ogwagi no onwa iri na ito. Mana tutu ndị omenani ndị asị na fa na-eme omenani na Facebook amarọkwa nka okwu ụnụ na-akpọzi m ka ngaba dipa anya ka emechagogo ihe anyị na-eme mgbe ụnụ na-akpọbazi m ime mmụọ ife dị na kalenda African Igbo ancestral calendar nke our ancestors maka ya bụ ọnwa iri na ito. Enwere ọnwa ajani, enwere ọnwa ani, enwere ọnwa ụzọ iyi, enwere ọnwa agwụ, and so on and so forth. Ihe ọ bụ dị 13 maka ha nwa na-efolo ọnwa. Ha mara maka kalenda ndị Rome. Ha nwa na-efolo the moon na-agụ ugboro one ọnwa na-apụta. Hey, ha nwa na-efolo the moon na-agụ ugboro one ọnwa na-apụta. Wee malụ na 13 times ha nwa wewere aka ha wee basia ya afa. Mana ndị Rome bi anya anyị 12 calendar, 12 months calendar. I already confused. So onye na-ajụ maka new month, pastor gị mebele gị happy new month. Ka mụ mebele ndị nke m happy new moon. Ọnwa ọfụ ka anyị batara ife a. Tata bụ the first day of the new moon. Also, how do one know the exact first day of the new moon? Okay. Otu atata bụ new moon. Count the next 28 days or look another new moon. Have I not answered your question? This is new moon today. The world will revolve for 28 days and you meet another new moon. Now ono na achọ ikpọbam na nnukwu lecture ka anyị kpee ekpele so ọnwa ọfụ. Now kedu ihe ị ga-eme? Otu ọnwa ọfụ pụta taa. Bulu ụzọ gụa Ezekiel chapter 46 verse 1. Enwe ihe ndị ebu ụzọ dị ebe a
please open him na kuzi di go bi mma piaram aka na share button ugwe ga akwum piaram aka na share button onwezi ihe ndi chọrọ ka mụ na gị kwue na anya na my WhatsApp my admin na drop my WhatsApp number bitter truth and sweet testimonies ị ga na afụ my WhatsApp number onye na-asị m where are you na anọkwa m Anambra State anọ m Obosi. Oh, God bless you. Yes, onye nke a my eye have opened today. If you remain on this page mmepekata anya gị many things ị na-amara o nka ga-abịakwa na that teaching nye gị sị gị igbuso ọbara ọkụkọ na anyị kpochie ya aja. Even your father, even your grandfather chọọ igbu ọkụkọ ọ na-eji mma mepee anyị gbunye ọbara ya n'ime anyị kpochie ya aja. Ị chọrọ ịma reason ịpụta nke gị igbue ịgbasa ọbara ya na anyị anyhow iwechekwa ka ihe dịkwa mma again. M ga-abịakwa kụzikwa nke ahụ ọzọ wepụtasị ihe omimi dị ya ka i wee mara ya because ama m na ị mara ya. Now ịpụta ụbọchị ọnwa ọfụ ofu ihe m na-emere gị na this page bụ na ọnwa ọfụ na-abịa ana m agwa gị na ọ na-abịa. Ebido m day before yesterday gwaba gị na ọnwa ọfụ abịawagokwa na anyị na-akwakwa ịfụ ọnwa ọfụ before ọka line sọsọ line ka ọ ka taa echizi ọ dị brighter maka ndị na-afụ nri ya taa ga-afụ ya echi. Okay, Ezekiel chapter 46 verse 1. Now the B or C part of it or C, and on the first day of the new moon that door shall be opened. Egosiaya ikpe ekpele gekwa m ntị ihe nna gwa gị kịta ị ga-eme for 4 days. The first 4 days in the new moon otu anwụ ọfụ pụta taa ime ya n'abalị a mee ya echi mee ya 4 days. Ọ bụrụ na ị chọrọ ime ya n'abalị mee ya n'ụtụtụ before ọkụkọ akwazuo before chi efosa n'ụzọ ụtụtụ. Onye asị ama m ife ị na-edebe what of chicken you buy in the market ọ gbasara gị egbuo ebe a gbasa ọbara ebe ahụ gbasara gị ma ọ bụ be nna gị ka ị nọ gbuo ọkụkọ gbasa ọbara ya na anyị kpochie ya aja. Papa gị mere ya, mama gị mere ya, grandfather gị mere ya. Okay, ikpe ekpere that your door shall open, every closed door. Ụzọ ahụ emechiri kpata na ekpere gị ji dịka ọ na-azara ekpere gị aza otu emechiri nke Daniel o wee dịka ọ na-azara ekpere Daniel until nje Michael abịa force the door open. Daniel we man otegori azara ekpere ya otu aka gị nwa ga-testify kwa very soon. Somebody, I want you to say I receive answers to my prayers. Can you just say it prophetically? I receive answers to my prayers. Can you say it now? Okay, Jeremiah na the comment section. I receive answers to your prayer, to my prayers in the name of Jesus. I receive answers to my prayers in the name of Jesus. Bible sinike di no ku onu owu na ndu di ile n'aka. Also whatever I hear you say that I will do for you. I receive answers to my prayers. I receive answers to my prayers. There in the comment section, I receive answers to my prayers in the name of Jesus Christ. There in the comment section, I receive answers to my prayers in the name of Jesus Christ. There in the comment section. Now open Isaiah chapter 46 verse 1. Imegi ihe nke mbụ ị ga-eme. Ihe nke ịbụọ ị ga-eme. Iweta obele nnu. Gee m ntị. Ejekwana ịma ofu iko nnu. Ejekwana ikpoju nnu aka. No, but one film nnu otu a pinch. It is not all about the quantity of the nnu. It is all about what it signifies. Open maka the quantity of the nnu. Come on, no, gini kobu, gini ki neme. Iwe goa. 2 Kings chapter 2 verse 19. One day na maka Ezekiel bụ Ezekiel chapter 46 verse 1b.
nke a bụ 2 Kings chapter 2 verse 19. ebe a ka Elisha welu nnu tụị na mmiri wee sị na ọnọdụ ọjọọ niile a eji mara ezinụlọ a amadịkwa ọzọ n'ime ezinụlọ a. And it happened that the men of the city, they went to the prophet and said, man of God, forget man of God, forget forget man of God, family kita kebia mgbe na-emebubuga until otobazia gị n'ọnụ rinne iwebekwuteze man of God wee gwu ya eziokwu. If I na ka mpụta from Bible a little, if I na Facebook ayana, if I na TikTok ayana macha, if I na status ayana efe n'isi ama piano ka na akpa eko mana onwekwu ihe nwe isi na family anyị do na ndị mmadụ na-afụ anyị na-eche na ihe na-agala anya ọfụma. Do admin na drop WhatsApp number maka ndị ga-achọ ka mụ na ha kwuo leta. Do na ndị na-afụ anyị na-eche na ihe na-agala anya ọfụma. Bible see 2 Kings chapter 2 verse 19, the prophet say ngwa wetara m ọkwa ọfụ tie nnu n'ime ya. Ihe ndị a niile Chineke kesikwa na edebela anya, but because na ya mara ya ihe na-ekwesịrị ime na ndụ anya na-eme, and ihe na-ekwesịrị ime na ndụ gị na-eme ga-akwụsị ime n'aha Jizọs. Ihe na-ekwesịrị ịdị na-eme na family gị mana ọ na-eme, ọ ga-akwụsịrịrị ime in the name of Jesus Christ. Now o were obele nnu tii na mmiri wee kwuo okwu sị ihe dị mkpa abụrụ the quantity of salt. Ihe dị mkpa bụ ihe ahụ ikwuru n'ọnụ. Remember na nnu dịkwa dangerous to the body. Chetakwa oge Ebola, ana m awa ọnụkwa mgbe ọbụla, chetakwa ka ihe nnu mere ndị mmadụ n'oge Ebola. Or a pinch of salt tinye na mmiri ị ga-eji saa arụ. Gụa 2 Kings chapter 2 verse 19, kpee ekpere na mmiri ya before i were asaba arụ. Before i sabazie arụ ahụ, take honey, weta honey, mmanụ aṅụ. Gwa 1 Samuel chapter 14 verse 27. Bible see na Jonathan amaro mgbe ebutere iyi. Ikekwa amụbe gị mgbe emere ihe ahụ eme na family gị. Bible see na Jonathan amaro mgbe nne ya Bible go no nne ya butere iyi ya. Go and read 1 Samuel chapter 14 verse 27. Nne ya ji aka ebute iyi mana amụbe ya ọ nọrọ mgbe afọ. Ife Bible kwu bụ na Jonathan amaro mgbe ebutere iyi, mana ọ pụtazi ifu na ọ na-enye nsogbu wee chọba solution. Biko pịara m aka na share button, biko o ejigo m aha Chineke yọọ gị pịara m aka na share button. Welukwa aha Jesus Christ yọọ gị pịara m aka na share button. Ịchọkwu ka m nwere arọ bụ na agụ yọọ gị pịara m aka na share button. Pịara m aka na share button. O wee chọba solution. Bible si o wee welu mkpanaka wee tinye na afele mmanụ aṅụ, honey. These things Chineke kechara ya debe, but you don't know na ihe ha na-arụ. Mana ndị akụzili gị now ka ị ghara ịdị na-eji ụbọchị ọnwa ọfụ, ụbọchị ọbụla ọnwa ọfụ pụtara ejikwana ya gwa egwu style ọbụla ị ga-agbagba ya, pattern ọbụla ị ga-eji kpee ekpere kpee ya. I am giving you my own pattern, you can choose your own, but don't forget that number one bụ na ụbọchị mbụ nke ọnwa ọfụ Bible si na ụzọ ga-emeghe, ụzọ ahụ ga-emeghe, and ụzọ gị ga-emeghe n'aha Jizọs. Iwelu that honey, ilacha that honey, ịba bedroom, mepụ ọnụ gị, meghepụ ọnụ gị. Ana m asachapụ ihe ọbụla bụ ụchụ na ndụ m, ihe ọbụla bụ abụmọnụ na ndụ m, ọgba ndụ mmụọ ọjọọ ọbụla ana m asachapụ ya taa. Ọ gaghị adịkwa na ndụ m ọzọ. Eji m aha Jizọs Kraịst na amara m ịghọtago angle m na-aga now.
ine ekpekwa ekpela na-ekwu from today aga m ebido ifo ihe ọma ụzọ m niile mechile emechi ana m akọmandị ya ka o meghe n'aha Jizọs. Ikpegide ekpela asacha arụ gị ịpụtakwa mgbe ị sachara arụ ikpegidekwa ekpela wee tụtụrụzie anointing oil gị. If the process ọkwa ya bụ ndị a na-akpụtara m efi ọkwa ị na-afụ na peji ya ndị na-akpụ efi abịa Thanksgiving ikekwa ifugo ndị ji moto bịa Thanksgiving maka moto niile na paakịla ebe a abụrọ m adịm ego moto n'afịa. I can say it before God and man. Adịm ego moto n'afịa. Moto niile na paakịla ebe a I can give you the names of ndị butere ya. Few days ago I went to somebody's house n'Unubi Nnewi South na Anambra State. Onye bụ one of the people who bunyere m ezigbote moto. Ọ na-emekwa mmemme kpọkwa m ọzọ njebekwa. Onye asị I didn't get the process. That is why you should share the video so that you watch it again and get the process. Now, mgbafi were anointing oil gị igua Isaiah chapter 10 verse 27 ebe aka Bible say every yoke shall be destroyed because of the anointing. Iwe bidozi ya na anointing si forehead gị. Ị na anointing si your forehead. Mepe ọnụ gị chetakwa na mmanụ ahụ ka na-atọkwa gị n'ọnụ. Is any honey okay? What you have here I don't think is original. Oga agwụgo gị ihe na-abụ your faith. Whether ma ọ bụ ma ọ bụrụ just ihe ma na ị na-eteke bụ honey. Ọ narị atọkwa ụtọ n'ọnụ gị. Mgbe ahụ ọ na-atọ gị ụtọ kwụọ skwere n'obi gị na ihe ụtọ ga-ebido ime na ndụ gị na ihe ụtọ ga-ebido ime na family gị na-ekwu ya n'ọnụ gị. Then mgbe ahụ ị na-anoint your forehead, I break that yoke, that covenant. It is broken today. For the Bible says in Isaiah chapter 10 verse 27, every satanic yoke in my life shall be broken. If you learn these things, you need no pastor. If you learn and practice these things, you got one pastor go again. If you get these things, if you learn these things and practice it, I am telling you, you know, there was a time maka ndị mama ha dị ndụ. Then ndị mama ha na nwogoro anwụ ije ikwu nne gị ihe ị ga-eme ma ilu ebe ahụ. I think I have to tell them to share the video again. Igote akwa, igote milk, igote mmiri nkịtị, igote rapa, iwe jekwu mama gị n'ọnụ ụtụtụ mgbe ọ na-ataba atụ ekwekwana ka ọ taa atụ kpọtee n'ọnụ ụtụtụ nye ya akwa, mmiri, rapa na milk. Ijide aka n'otubo gị amam ihe ndị bụrụ na-akpụ ya navel otubo maka na ụdọchukwu gị na mama gị bụ n'otubo ka o si ga bịa time agabago. Ọ dị ka m na-agazi too far. Ana m agazikwa too far. Mgbe ị nọ n'afọ ụdọchukwu gị na nne gị bụ n'otubo ka o si ga ijide aka n'otubo gị mma ga-ebikwasị gị aka na shoulder. Mma ga-ebikwasị gị aka na shoulder wee kpere gị ekpere ọgbọgwụ ibikwasị gị aka n'isi. Isi gị dị mma mana destiny gị bụ na shoulder gị ka ọ dị. Ọkwụma akụzi gị ya mbụ ị na-anụ ya for the first time na destiny gị adọrọ n'isi gị, ọ dọrọ n'aka gị ebe a nọ na shoulder gị ka ọ dị. For unto us a child is born and unto us a son is given and his government shall be upon his shoulder. And on the day of the baptism, on the day of his baptism, the dove came from heaven and landed on his shoulder. And he carried his cross on his shoulder. Isaiah chapter 10 verse Isaiah chapter 22 verse 22 says, and the key of the house of David shall be placed upon his the key of the house of David shall be placed upon his shoulder. Don't worry, I can share the teaching again. Ni akwa maka na akwa ya akwa dị n'afọ fọmụlụ gị. Nye mmiri maka na ihe izi onye gị mgbe amụ gị bụ mmiri. Nye rapa maka o nwere rapa ogote eji kechie gị mgbe amụlụ gị. Nye milk maka na ịṅụrarị ya. Na time agago. So
Nanchikota. Onya say, I'm hearing for the first time. That is why I am here. That's why I'm on Facebook. I don't come to Facebook to look for Facebook money. Cheta. First day of the new moon prayer. Ezekiel chapter 46 verse 1. The salt. 2 Kings chapter 2 verse 19. The honey. 1 Samuel chapter 14 verse 27 and 29. The oil. Isaiah chapter 10 verse 27. Isaiah chapter 10 verse 27. Is it advisable to bet by 11 in the night? Yes. You do this assignment by between 11, 12, 1, 2, 3, 4, 5 before 6 a.m. You have from 11 till 5:30 a.m. Make sure you mecha before Ife. The next day after imechania. Me self, I will prefer go wa ime no so toto. Imecha anoint cha onwe gi iburu ike we pụaga na business area gi. Ichi ya te ma na onwe ihe ime, onwe ihe dị iche. Emergency dị bi egwu ọgwụ. Imezi pastor ego ko kpele ga ekpele, imezi prophet obu na ego ko kpele ga ekpele. Ifu ka ife na eme na ndụ gị. Biko pizara no maka na share button. Onwe bem si mejo gi gbara m. Biko don't give your mother cooked egg. Allow her to cook the egg by herself. I was just going through on Facebook and I saw you. Okay, welcome. What about those their mothers has died? Okay, open a maga will go in where you couldn't negi. Oh, when he gave me you couldn't nega because he made the video the other time. Unless I will repeat the video or the teaching or tell them to share the video. But as for now, time I will go. I bless you for being here. I bless you for sharing my broadcast. And I speak that today, being the first day of the new moon, that door the enemy has closed against you is opened in the name of Jesus Christ. And that prayer, you receive answers to your prayers. It's going to look like a miracle, but it's a miracle. You receive it from God. In the mighty name of Jesus Christ. If you have not shared the broadcast, share the broadcast. You can reach out to me via my WhatsApp number, which is here on the comment section. And subsequent broadcasts are coming. I'll keep on teaching, opening your eyes to things you need to know. I'm praying for you that God will give you understanding. God will give you the understanding and the grace to do well. In the mighty name of Jesus Christ. Do not forget the time for the midnight prayer. You do it for 4 days. Do it for 4 days. Do this midnight prayer for 4 days. It's either you do it, you take your bed and do this prophetic action by 11 p.m. You can do it by 12 midnight. You can do it by 1 a.m. You can do it by 2 a.m. You can do it by 3 a.m. You can do it by 4 a.m. You can do it by 5 a.m. But once it is 5:30, forget about it for that day. What else will you do to sum it off? I'm giving other videos. Make sure need actually the 4 days. Each of the 4 days, in the morning when you go out, make sure need actually mad if up go do 100 naira dash mad. For the 4 days, he gave me pela. He make na bani mobonozo toto. He pour the next day, he pour in the morning. Make sure need actually mad if oge nweli onye ga dash 100 naira ogbaba egwu onwebe aṅụrị. Inyekwa ya ụmụaka ọ na-akakwa mma. Please, someone should put me through, please. Share the broadcast so that you watch it again. You get through. Modesta, Abi Madufo. God bless you. So, I got that shelele madife.
then to your altar or the altar you trust, get 5 naira 1. Maka ndị nọ na Nigeria. Obodo nọ na Nigeria, mana inwe mmadụ na Nigeria, ha mere gị ya here. Get 5 naira 1, 10 naira 1, 20 naira 1, 50 naira 1, 100 naira 1, 200 naira 1, 500 naira 1, 1000 naira 1. Tinye ha ncha na envelope. All the denominations of money I use in Nigeria. Go and drop it na your own altar. Altar when you believe in ya. Altar when you trust. You know, go to abroad, you can send money to somebody or just drop all again at any altar you trust. Once me every new moon. Once me every new moon. May God bless you. Now, when you see, can husband and wife do it together and bath together with the water? Please. This is highly a spiritual affair. It's a prophetic action. Nwoke jesaru puta. Anointing bo when can wine jesa or wine blues or jesaru puta can nwoke jesa because ekwensu anaoka unu wokwike bara ba ko no saru gube egwu onwa dele pele unu kpotoko. Si me yi chiche. Ka Chineke gozie unu niile. If you have shared my broadcast, I love you and I'll keep praying for you. And I will see you next new moon. Don't forget to do these prayers for these 4 days. God bless you.